Ndị otu Uzodimma agagharị na ngagharị nke ha na-akpọ ngagharị nkwado iji wee mee ka ndị Imo steeti niile wee mara na ndị ha chọrọ bụ Mazi Hope Uzodimma na ọchịchị oche nke ndị Imo. Ha wee na-etikwa mkpu na onye ọbụla gbata bịa kwado Hope Uzodimma na ọ bụ ya ka ndị Imo chọrọ ka ha ọchịa ọchịchị. Ndị ọzọ na-agagharịkwa ngagharị nke nkwado iji kwado Maazị Emeka Ihedioha na ọ bụ Emeka Ihedioha ka ha nwa chọkwara. Anyị wee na-ajụ ọ bụ gịnị na-akpọtụ n'ala Imo? Ndị nke a na-eti na ọ bụ Emeka Ihedioha, ndị nke a na-eti na ọ bụ Hope Uzodimma. Anyị wee na-ajụ ọ bụ gịnị ka a ga-eme ya bụ ife ka ọ dị mma, maka na ihe na-achọ ime abụrọkwa ihe nke anya ga-afụ maọbụ ntị nụ, maka na ọ bụ ife a na-ebute ọgụ n'ala obodo. Anyị wee na-akpọlitekwa ndị nze na ndị ọzọ nọ n'ala Imo maọbụ ndị okwu na-adị mma n'ọnụ ka amarịfa ga-eme ngwa ngwa ka ịmaghara ọdachi, maka na ife a na-adakọ ọnụ abụrọ ihe kwesịrị ịdị na-adakọ n'ala Imo. N'otu aka ahụ, Mazi Hope Uzodimma ejekwana kene Muhammad Buhari nke anyị ma a na-akpọ Juburi from Sudan. O kenekwara ya maka ihe ọma nke o mere iji gba mbọ fụ na o wepụrụ Emeka Ihedioha tinye ya nwa n'oche, wee na-ekwekwa ya bụ Buhari nkwa, wee na-asị ya na ọ ga-eme ihe niile nke ọ gwara ya, ma gosikwa ndị Imo na ọ bụ ya bịara ka o dozie edozie na ọ bụrụ ka o kposa ekposa. Anyị wee na-ajụ wee na-asị ọchịchị ọbụzi n'aka ka a na-enye ya ka ọ bụ ndị obodo na-ahọpụta. Nwanne m na nwanna m, ka anyị marịfa ga-eme ka edozie ala anyị, na ala anyị nọkwa n'aka ndị ọjọọ. Ọ bụrụ na ya emeghe ngwa ngwa, nsogbu ga-adị n'ala anyị. Otu a ka esi agwa ya ndị ọbụla nke mere ala anyị ji wee bụrụ ihe ọ bụ n'ụbọchị tata. Ana m ekene unu wee na-asị ka anyị fụkwanụ ka ya bụ ihe si wee mee na obodo nke Buhari. Congratulations, Your Excellency. It was the first formal engagement between President Muhammadu Buhari and the new Imo State Governor Hope Uzodimma since the restoration of his mandate by the Supreme Court on the 14th of January this year. Discussions at the meeting, also attended by the APC National Chairman Adams Oshomole, centered on the task ahead in the governance of the state. President Buhari applauded the governor for starting well, saying, however, that the Eastern Heartland must be restored to its past glory and taken further to greater heights in line with the next level agenda of the governing APC. I certainly wish you the best of luck. It has been very tough. We have been very competent, and please God has given you success. Thank you for providing the enabling environment that has enabled justice at the end of the day to prevail, and also to assure you that I understand the policies of this government and what you stand for, consistent to the manifesto of the party, to give our people good governance and by extension the dividends of democracy. I will do my best, God's willing, not to disappoint the expectations of my people. Addressing newsmen shortly after, Governor Uzodimma was emphatic that he fully understood not only the huge public expectations but also the challenges confronting the state, saying, however, that he will not abdicate his responsibilities. My mandate is about the people. My government will just be about the people. And by the grace of God, I will not disappoint their expectations. And I'm sure they will receive good governance from a man with experience, working in consultation with the political stakeholders in the state. I think we can do it differently, and the narrative will be acceptable to the people. We are going to stimulate the economy and bring life back to our people. That will bring prosperity to the state. And of course, President Buhari is very excited. We have re-established our foothold in the heart of the Southeast, and it coincides with the President's vision of uniting the country. And now we can truly say that we not only control the center, we have governors in each of the 6 geopolitical zones. And that, I believe, is good for our party. I also believe is good for the government. The new APC government in Imo State
takes pride that in just 17 days, stability has been restored in the governance of the state and concrete steps taken towards breaking the jinx of developmental stagnation for genuine prosperity. Governor Uzodimma said 25 out of the 27 members of the State Assembly have already defected to the governing APC, which had none before his coming to power. From the State House, Adamu Sambu, NTA News. Ụmụ Igbo, ọ bụrụ na ị na-ege anyị ntị n'onu ma na-ekiri ozi ọma nke anyị na-ewetara unu na ozi ndụmọdụ na ịgbazi ọnụ nke anyị na-ewetara unu, biko ka ị na-esonyere anyị na YouTube, na-esonyekwara anyị na Instagram, maọbụ na Twitter, maọbụ na Facebook, na webụsaịtị nke ndị Obinwannem, ka anyị wee na-ezinye abụ ozi ka o si wee kwesị ịdị na-adị, maka na oge erugo mgbe anyị ga-ebupụta ihe nke njirimara Igbo na asụsụ Igbo na omenala Igbo na ihe gbasara ndị Igbo niile n'ụwa niile, ọkacha ihe anyị na-achọ bụ Biafra. Ị ga na-afụkwanye abụ ozi ka ọ ga na-abịa. Ị na-esonyere anyị, ị ga na-ama mgbe anyị tụpụtara gị ozi nke dị mkpa iyi amara, ma wee marakwa ị ga-eme ngwa ngwa ka emeghara ọdachi.